Obodo Kilienu Chief Samuel Chinedu Odogwu na Nindri Nyabu CEO Mandes Wood. Happy birthday to you, Mandes Wood. Many more years to you, Mandes Wood. Longa vida and prosperidad, Mandes Wood. More grace and more money to your waza, Odogwu na Nindri. Obuzi gini kina chonu, Imana chukwa gozi wogi. Onyere gị ndụ nyekwa gị ike, nyebu ogologo ndụ na arụ ike. May your days be long like that of Methuselah. Onye ji ga-amụ ije, eziokwu n'ụkwụ ya atọ ya n'ezi. Ị ga-adị ka echi o, maka na echi ada agwụ agwụ. Echetara m ehi mbata n'ogidi, ịbịa tili ya egwu. Iji ego melụ malụ. Isi mụ prọfesọ onye egwu nwanne biko tibelu m egwu gị nọ na-asọ m ụzọ. Odogwu na ị ga-adị. Obodo Kilienu Chief Samuel Chinedu Odogwu na Nindri Nyabu CEO Mandes Wood.